Olisasa pepe jigi Wande ni ribego nuwa Chukwu were finance Akuchi ya nuwata Ikwe kandasta no dojuwe Akushi ogonati Ifunye gabune nuwa Wande nye wako gabune Akushi ya nuwato dojuwe Chukwu were finance Osisi ene na anya ondeda Wande no kulugo nuwa Akushi ogonati Egwu mu n'olu ego nselunu Ye uchi muwe Ina nuko egwu na ebecha Iba mu hokwanya na ranuge Ye uchi muwe Onye mu nekwu okwu ya mu asubike David Ogochukwu Ye Iba muwe Yesi nwasu mwele we biano Nidato santi ezigbo nwasu olu we tolite Okalu primary school ye Nata chief school no Imo State Mbafu na repu na nko Yala nne ya no Na daily market ye Uwamuwe Olusia na mkwete Akuchi ye no wata puli egwu ibaruwe Webanyo no rionuwe Chai Kosho bifa foge linu Kosho bifo geji la champion Ife nwoke na ego na-eje Ọbụla obere ife Afụfọ na atalego Ọbụla dejobi mancha Iye Ife chukwu kwuru ya ga-eme Olisasa pepe jigi Nwanne n'iribego n'ụwa Chukwu were finance Akuchi ya n'ụwata Ikwe kandasta n'odojuwe Akushi ogonati Ifunye gabune nuwa Wande nye wako gabune Akushi ye nuwa todogu Chukwu were finance Osisi ene na anya ondeda Wande no kulugo nuwa Akushi ogonati Ice Gena no kwema Aha Akukucha secondary school na village ye Owesi na Nyagawa Yaga geko Akuwe banye Lagos no Koga choli foga lunwe Iye Yeri araku nolu na Lagos Onweli nke welisi Onweli ife na gofu mama nchano Akuwesi na Nyagala village Kama nyaga nwone Akoka na babanya mmiri Akụkọ na gbamanya mmiri Akụkọ na-ememuru obi Akụkọ na gbamanya mmiri Ije nwoke eziokwu n'orikenu Akụkọ na gbamanya mmiri Ifo na n'odiri isi ya Akụkọ na gbamanya mmiri Chai Aha Yakuwe bata village yo Odikun wagwụla Obido sobe ndị na-atụ aja Ụtụtụ n'abalị nwoke nọ n'ọnụ Akụtụgidela John welu chenjizie kọlọ Yeuji muwe Ịnafụkwu uwe si adịnụ Akụkọ na-agba mmanya mmiri Akụkọ na gbamanya mmiri Akụkọ na-ememu n'obi Akụkọ na gbamanya mmiri Ije nwoke eziokwu n'orikenu Akụkọ na gbamanya mmiri Ifo na n'odiri isi ya Akụkọ na gbamanya mmiri Ife chukwu kwuru ya ga-eme Olisasa pepe jigi Nwanne n'iribego n'ụwa Chukwu were finance Akuchi ya n'ụwata Ikwe kandasta n'odojuwe Akushi ogonati Ifunye gabune n'ụwa Nwanne nye wako gabune Akushi ya n'ụwata odogu Chukwu were finance Osisi ene na anya ondeda Nwanne n'okulugo n'uwe Akushi ogonati Akuchi ya n'ụwata Tugide ajọ nwere ife na-atụda Iyo koko Euchi muwe Ofu anti ya wee kpọrọ ya Si ya ngwa bịa kene You supposed to be in school Obele nwa dịka gị Anti ya gbalụ ya jambo ka o welu banye sukulu Chai
na anụkwa Akụchi yelu nwata banyere na Poli University o wee banye sukulu ọ dịka ebe amụkazi njọ akụle anya n'elu l'anya na lele ọgbọba Chukwu Olisa gịnị ka nke eme n'afọ karịa Akụchi yelu nwata anụ nwere obi ya o wetụwali uche na ya ga-eje na nke onye ya nụ ebe onye mụ na-alụ ọlụ oyibo onye mụ mara ife na-alụnụ Hansi Don Odogwu ọgwa nke bụ ọgọ ya n'uwe ịkpọrọ ya debe ebe ga-ewere isi enyi ife na-alụnụ ebe afụkọ nọrọ mụta ọlụ si n'ọgaga mba ofesinu Hansi Don na Miami wenyere ya akanụ o welu banye mba ofesinu akụkọ atụgharị ya Owelu banye obodo na-akpọ Kazakhstan obodo milk and honey obodo Chukwu telu mmanụ akụkọ na-agba mmanya mmiri akụkọ na-eme mụ n'obi ize nwoke eziokwu n'olikenu ife ọ na-elu dịrị isi ya ife Chukwu kwuru ya ga-eme Olisa asa pepe eji gị nwanne n'iri bego n'ụwa Akụchi yelu nwata ikwe Kazakhstan Odogwu ife onye ga-abụ n'ụwa nwanne nye nwakọ ga-abụ Akụchi yelu nwata Odogwu osisi ene na-anya ọdịda nwanne na okwulugo n'ụwa Unafugo otu Chukwu si alụ ọrụ ya otu Chukwu si eme Akụchi yelu nwata abụrụgo Odogwu osolugo na promo osolugo ife a na-achọ n'afịa Akụchi yelu nwata na Kazakhstan Odogwu Akụchi yelu nwata flag gị na-efezi ị na-emezi na milimili obere gị bido gụba na bilibili ọzụlụ ụmụ ogbenye Odogwu igwe ego na Kazakhstan Odogwu na Uzbekistan akụ onye ọma na Kyrgyzstan ife onye ga-abụ n'ụwa Olisa amalugo ife onye ga-eme n'ụwa Chukwu Olisa afụgo ya nọ ọkwa chi na-enye ego ọkwa ya na-enye akụ n'ụba na Akụchi yelu nwata eribego akụ niile emesi ife ike azamanụ n'ịga adịgo Akụchi ọkọntaktị ihe kokoko ihe kokoko egwu mụ na chi mwe ife Chukwu kwuru ya ga-eme Olisa asa pepe eji gị nwanne n'iri bego n'ụwa Akụchi yelu nwata ikwe Kazakhstan Odogwu ife onye ga-abụ n'ụwa nwanne nye nwakọ ga-abụ Akụchi yelu nwata Odogwu osisi ene na-anya ọdịda nwanne na okwulugo n'ụwa isi mụ kele ndị mụrụ gịnụ Chifu Judu na lọlọ ya Lukeria Zubike ndị ọ ga-adịlụ mmanụ isi mụ kele ezi nwanne gị n'Owichi na Pakistan Odogwu na ị ga-adị n'ọnụ ka mụ kele ezi onyimụnụ Hansi Don onye ku na Miami Odogwu na ị ga-adị n'ọnụ kedu maka MPG Group Money Boys Gang isikwa nkele Riget omenakachi olumu na-ekelenu kedu maka Kizi mmụọ na Thailand ka isi ejenu wachizi na-ekele gị
Ịgbanuka egwu na-aranwe Toronto, Toshiba, Kazakhstan kisi ekono onye nkuni ga-adịnụ ịlanuka egwu na-aranụ ka mụ kelee Gigi exchange yo oji ego eme ọgọnụ ite ego na ị ga-adịnụ kedu maka ijele Mexico odogwu agata aka nnukwu mmanwụ na-enye aza na Mexico ka isi akọnụ ịgbamuwe kedu maka Frankie Ebusuwe na Kazakhstan we Whitey na-akpọ n'ogide egwu ashara million na Ghana iso n'ife na-alụ nụ Whitey na-akpọ n'ogide egwu kedu maka Aba Frankie Nation odogwu na Kazakhstan ihe ya na mekene Agụ Nation n'odogwu onye ego n'Istanbul iso n'ife na-alụ ịnanuka egwu na-ebecha iwe unu m onye na-agụ egwu ọgbọ Whitey odogwu High Life Panuwe Economy Musical Papaya ịnanukwu ịgbamuwe ife Chukwu kwuru onye ga-eme Olise asa pepe ji gị nwanne n'iribego n'ụwa Akụchi ya n'ụwata ikwe Kazakhstan n'odogwu ife onye ga-abụ n'ụwa nwanne nye nwaka ọ ga-abụ Akụchi ya n'ụwata odogwu osisi ene na anya ọdịda